Hello and welcome back to my channel. Learn Igbo language with Igbo. Igbo language simplified. I love you and I love Igbo language. Come, let's learn Igbo language together. If today is your first time of seeing this video, what are you waiting for? Subscribe. Let's learn Igbo language together. Hope you're fine. Ejim n'aka na ede mma. Welcome. No. Welcome. No. Today I'm going to teach you simple instructions to give in Igbo language, how to ask and answer questions in Igbo language. How are you? Kedu ka ị mere? How are you? Kedu ka ị mere? Come here, bịa ebe a. Come here, bịa ebe a. Sit down, nọlụ anị. Sit down, nọlụ anị. Stand up, kwụlụ ọtọ. Stand up, kwụlụ ọtọ. Mepere m ụzọ, open the door. Open the door. Mepelu m ụzọ. Open the door. Mepelu m ụzọ. Kedu ebe ị na-eje? Where are you going? Where are you going? Kedu ebe ị na-eje? Where are you going? Kedu ebe ị na-eje? Nọla anị. Sit down. Nọla anị. Sit down. Nọla anị. Stand up. Kwụlụ ọtọ. Nye m mmiri ka m ṅụọ. Give me water. Let me drink. Nye m mmiri ka m ṅụọ. Give me water. Let me drink. Nye m mmiri ka m ṅụọ. Give me food. Nye m nri. Give me food. Nye m nri. Kedu ihe ị na-eme? What are you doing? Kedu ihe ị na-eme? What are you doing? Kedu ihe ị na-eme? Then you can answer, I'm cooking. Ana m esi nri. I'm cooking. Ana m esi nri. I'm cooking. Ana m esi nri. Then you can ask, kedu ebe ị na-eje? Kedu ebe ị na-eje? Where are you going? Kedu ebe ị na-eje? Where are you going? Kedu ebe ị na-eje? Then you can answer, I am going to school. Ana m aga n'ụlọ akwụkwọ. Ana m aga n'ụlọ akwụkwọ. I am going to school. Ana m aga n'ụlọ akwụkwọ. Nye m mma. Give me knife. Nye m mma. Give me knife. Nye m mma. Eji m n'aka na ị na-aghọta ihe m na-ekwu. I hope you're understanding me. Learning Igbo language with Igbo. No, nwanne m. Welcome, my sisters and brothers. No, ụmụnne m. Welcome, my sisters and brothers. No, ụmụnne m. Let's learn Igbo language. It is sweet. Ị bụrụ nwata Igbo, sụwa asụsụ Igbo, Igbo amaka. Bye. Ka emesịa.